amaka m ihe na-aba bọrọ onye nzuzu na-aba. Ekele m. Atụmatụ ahụike insurance bụ nke ndị obodo ji erite erere ọnụ ahụike site n'ịhụ dibịa oyibo dọkịta gata n'ịnara ọgwụ, nyocha ahụ ha dị iche iche maka ịchọpụta ihe na-akpata nrịanrịa, iwere akwa n'ụlọ ọgwụ nakwa ịkpa ha mma ma ọ dị na mkpa site na nchọnchọ ego ha kwụnyere na mbido afọ maọbụ maka afọ maka irite ya bụ erere. Ọ bụ na United States nke Amerịka ka Nigeria si nwemite nke anyị akpọrọ National Health Insurance Scheme. Nchere na ọ na-agba ọlụ agbasi ike. Onye isi ụlọ ọrụ ya bụ atụmatụ insurance n'ime oge Buhari chere ala anyị bụ ọkammụta Prọfesọ Yusuf Usman, onye EFCC kpọchikọtara kpụpụ n'ụlọ ikpe maka ebubo iji ọkwa ya rie ego kwesịrị ịbụ maka ya bụ atụmatụ ọnụ ahụike. Ekiriri m ya n'ọwa ozi Facebook ụbọchị Satọde bụrụ ụbọchị 20 ọnwa isii afọ 2026 ka ọ na-akọ na Peter Obi ji ndị mpaghara Northern Nigeria ụgwọ nkọwa banyere ihe ya na ndị mpaghara ha bi na Anambra steeti n'oge ọ na-achị ya bụ steeti jere. Nkọwa enyelere ugboro na ọ bụ Peter Obi gbara ndị alamajiri bụ ndị arịrịọ ụgbọ nwamkpi, na ọ bụ ndị ọchịchị steeti 19 ala anyị nọrọ na nzukọ ha ụbọchị 22 ọnwa 4 afọ 25 gara aga kpebie ka esite na Kaduna na ebe ndị ọzọ bụla ndị arịrịọ alamajiri na steeti ha dị iche iche. Na ndị nke Peter Obi bulere na steeti ha bụ Akwa Ibom nakwa Ebonyi dị 29 n'ọnụọgụ bụ ndị okenye ji ụmụazụ were arịọ arịrịọ na Anambra. Akọwalakwa na ọ bụghị na Anambra steeti n'oge ọchịchị Peter Obi ka a sịrị ndị mpaghara Northern Nigeria nwee ihe nkọwa ID card, na ọ bụrụ na Imo steeti n'oge ọchịchị Owele Rochas Okorocha maka mpụ ndị ntọrị na amaka ome ka e wee na-amata onye bụ onye. Ị hụla ka Prọfesọ Yusuf Usman si baa onwe ya onye anọghị ebe eliri ozu si n'ụkwụ were agbọ ya maka akwụghị gengem na ige akụkọ ka ọ dị taa. Prọfesọ Usman kọkwara na ọ bụzi Atiku Abubakar ka ha bụ ndị ugwu Northern Nigeria kwụ n'azụ na-ajụghị ka Atiku si wee lụọ n'ọkwa mbụ na naanị ya bụ nke ọchịchị o ji elere n'ala anyị bụrụ isote Obasanjo n'ọkwa ọchịchị ala anyị, maka na ihe ọ chọdobere bụ ka Buhari onye Fulani ụka Muslim chịsịrị ala anyị afọ 8
ka e were Tinubu onye Yoruba ụka Muslim chi afọ 4 ka Atiku were ọchịchị ala anyị. Atiku bụkwa onye Fulani ụka Muslim, ka ndị nke Kraịst wee bụgide ndị a na-achị achị. N'agbanyeghị nkwekọrịta ekwemere maka udo na ịdị n'otu ala anyị, nwee ka ọchịchị Naijiria bụrụba ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria achị afọ 8. Arinze ụmụ amadi ndị mpaghara Northern Nigeria na-ahụ ọcha kpọọ ya ọcha, gụnyere Right Honorable Yakubu Dogara bụbụ onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives ala anyị, Senator Usman Sani nọchitebere anya mpaghara Kaduna Central n'ụlọ ọgbakọ etiti ọkaka ala anyị Senate, Senator Dr. Nenadi Usman bụ onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị Labour Party, na High Chief Peter Eme bụbụ onye isi oche otu IPAC jikọrọ otu ndọrọndọrọ ọchịchị niile nwere n'ala anyị, ndị kwuolara na ọ dị mkpa ka enye ndị mpaghara Southern Nigeria ohere ịchịtọpụ afọ 5 fọdụrụ ha ga-ejedebe n'afọ 2031. Ị hụlakwa ka Prọfesọ Yusuf Usman si wee mee onwe ya amaka m ihe na-aba bụrụ onye nzuzu na-aba. Abụ m Chukwuma Ogbonna, wee na-ekele gị bụ onye ọma maka isonyere anyị n'ozi ugo nke taa. Mana ọ dị mkpa ka ị mee ka mata ka isi wee hụ ya na oghere like maọbụ comment. Biko gbaa mbọ mekwuo ka o ruo ndị ọzọ aka.